Biafra! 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 Igbo community looting. They are line up. They want to take their march pass. Here is Igbo community looting. They are set to go for their march pass now. You can see them. Yeah. Welcome, welcome. In that one, phone. Sorry, I will leave. Post we have a platform. You can't. You never get them. Okay. This song. Jamandam. Devil. This is a Halfia Improvement Union, UK Island. You are welcome, you are welcome. You know, you have to, if you go na Kokwalam, yeah, so they will none, yeah. Hello. Oyo. This is the Abia State Community UK Island. You are welcome. They will. This is the Sunrise Friends Association United Kingdom. Igwebike. Sunshine Friends. Oh, Sunshine Friends. You are welcome. Igwebike. Abolo wangele eguru wangele ngo. You know, Igwebike. I want to forget to aga kita. Yes. And you come on run yabo for yabo Igwebike. Ndewo. No, yeah. Thank you. No. All right, man. Oyo. Lord, never know. This year, also never know. Yeah, you don't want to go to it. If I do go like a column, everybody community. Never know. Yes.
So Igbo mmadụ na-egele ife a ndị a sị na fa bụ Abariba community fa si n'Igwe were bịa bịa na ile anyị ga-afụ onye ichie ị ga-afụ ndị ọzọ fa nwụrụ ugwu nwomfụ ha nwụrụ ugwu nwomfụ so ọhaneze ndị Abariba na ndị ichie ekele m unu Igbo mmadụ na-ekele unu anyị sị nụ ọrịabịrị ije nnọọnụ daalụnụ ekuku na amaka unu zuru ezu oke bụ na enwere ugwu nwomfụ daalụnụ ndị a bụ ndị Ogidi Community UK Island anyị na-asụ unu nnọọnụ ọ wụ egwu eji ezu ọkpakpa nnọọnụ Progressive Union UK Island Ngwo ndị Ngwo nnọọnụ onye jisi ike ndewonu ọrịabịrị ije nnọọnụ ndewonu egwu oyi oke Ọkwa community Jagalaba Ọkwa community United Kingdom and Ireland ndewonu ọka ka a na-akpọ Ọkwa Community Association ndị Ọkwa Community Association ndewonu anyị sọrọ bịara ije nnọọnụ daalụnụ ndewonu Aguleri Foundation UK ndewonu anyị sị unu ndewonu ya ndị nne mama sokwa ọga ibe m ndewonu Aguleri nnọọnụ Nkalu Development Union Cultural Association ndị Nkalu nnọọnụ Zeligunuzi ya maazị ndewo Ihiagwa Progressive Association United Kingdom and Ireland ndewonu ndị Ihiagwa asị m unu ndewonu None, student down, none. One day, I'm
community. Luton Igbo community. UK and Ireland. Sunshine friends, Hey! Owu Community Development UK. Owu Development UK.